Igbo mụrụ nze mụọ ọzọ, na-ekelekwa m unu. A sị na oburu nwata ụzọ simeri na aka ya enwe mkpọkpọ ite. Ndị ichie na ndị egedege, na-ekele m unu. Nke onye chiri ya zere. Oke ọkpa kwa akwa, ịma na chi efogo. Egupụzi egupụ ọnụ ọkwa ọjị eji na-akwa aka ụkwara ka ndị mmụọ na-ata. Mmụọ egbu na nwa mmadụ, ma nwa mmadụ egbu na nwa mmụọ. A sị na oji ọfọ ga na-abụ maka na ọfọ ma onye ji ya ome ihe. Jide ọfọ ka ị hafụ ịta ji ka gasị n'ọkpụkpụ dị ya. Ma obu nsị na aja, matakwa na aka nsị na aja ga-aba ya ọnụ. Nwata bụrụ agwụ, bụrụ iro, mana iro dị na agwa anaghị egbu nwata chachanụ. A sị m gbọgịrị mmiri m ya mikwara nwunye di m, maka ụmụ na nwezu akụ. Ụmụ Igbo, iro na siga na ụmụnne na-eriri anaghị asịsị bụ ụtọ ọkụ ejikwana enyeli ya gbanakọkwa nwanne ozu na ụzọ arụ.